Eze-Ana ugochitubelu oge ọma na oraifite oge mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma dike ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu oge ọma na oraifite oge mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma dike ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempo ọ ga-adị maka na eziokwu akwa chacha ndị okenye ga-adị fọtambaki ọchenye fọtambaki fọdasikalata ọrụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akụkọ ọchịfa obodo ụka ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji wee na-awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Oraifite dị na Anambra steeti. Abụ maka ndị ọ bụ tata bụ izizi ha na-esonyere m na our social media handles maọbụ na Eziokwu TV. Kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụgazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa taa gbara ọkpụrụ. Isiokwu anyị ji bịa taa bụ more you should know about okeite, nwunyeite na ajọ ọgwụ ndị ọzọ enwere ike ịkpọ ya afa dị iche iche. Yes, enwere ọtụtụ ọgwụ ndị ọzọ enwere ike itinye ya n'ite. Ịghọtara ya? Kpaa ya afa dị iche iche. Denụ ihe mere o ji wee dị njọ bụ ya bụ ihe etiri n'ime. Hapụ afa maka ụfọdụ nwere ike ịkpọ ya n'ọha awele were n'ọbụ ajọ ọgwụ agwọ. Ịghọtara ya? Ọ bụrụ na ọ bute ka ọ bụ ọma follow natural process maka ihe dịka etisiri n'ime which onye na-arụ ya nwere ike ma ya gwara gị o nwekwara ike n'ebe ọ matara ọ mara na o nwere consequences n'itinye higher animals ndị a o tinyere na ya nwere ike ịbụ ihe nwere ike ime ka ya bụ ajọ ọgwụ na-amapụ. Ụfọdụ nwekwaziri ike itinye pas n'ime ya. Ịghọtara ya? Mana bifo anyị gaba n'iru, yes, ụfọdụ nwere ike itinye pas n'ime ya, especially pas onye nwụrụ n'ike. Ọ bụrụ onye ka anyị chọrọ ịga nta.
ụfọdụ nwekwara ike itinye ihe ndị ọzọ si n'ahụ mmadụ ịghọtara ya ka o wee na-atụ n'ọnwa n'ọnwa and so on and so forth. Onye nwere ike ịgwa gị mana ihe dịbe taa bụ ka nkọwalụ gị ka ife ihe dị iche na capital B na ọbadama, ka nkọwalụ gị ihe bụ ọdịnala ịghọtara ya ka ị malụ nke decide ime. The choice is totally yours. Ọ bụrụkwanụ taa ka ajọ ọgwụ ndị a dịba. Ihe kpatara na ịdị anụbụ ihe mbụ bụ maka ihi na soshal midia adọrọ, so ọdụtụ na-ajọ ọgwụ adịghị ekwusi ike, ha na-ewepụ unu ala wee na-ekwu ya. Ị makara ndị Igbo na-akpụ ikiri, ihe a na-akpọ ndị Igbo na-akpụ ikiri. Ndị Igbo na-akpụ ikiri na-eme ihe a na-akpọ astral travel. Yes, ihe nke ụfọdụ ndị mmadụ na-akpọkarị disappear. Ndị Igbo na-akpụ ikiri. Yes, ọ dị bal already, mana ndị ji nke anwụ ije. Yes, na-eji ihe gbasalụ ịka ahụ to the extent of ịkpọ ikiri na ajọ ọgwụ ndị ọzọ for astral traveling dị iche ya na Igbo spirituality. Igbo spirituality bụ just onye a na-asụ nsọ ọ ga-abụ isiokwu anyị dịbịa. Mgbe ihe dị n'ebe display ya mbụ, yes, bụ ka iwe ghọta ebe anyị na-eje. Ma bifo anyị gaba n'ihu, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ ọnwa kwa ọnwa nke ọnwa Eprel na-aga n'ihu. Ejego ọdị m n'isi ụtụtụ a na tempụl ya chụọ aja gaa ọfụ kwubi okwu n'isi ndị niile sonyere na aja. Ị nwekwara ike isonye na aja n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebara ya. Yes, maka na ike Chukwu zuru mba dum. Anyị malitere ịchụ aja ihe karịgoro 2 years now, and I can tell you no one ndị na-esonyere anyị since anyị bidoro ewe n'odeji. In fact, ọ nwere ndị buku 2024 as a whole. Every January they book throughout the year. Carry sure na he skip even 1 month. Ịghọtara ya? Yes. Ihe na-achọ ịkọwara gị bụ na aja a na-achụ n'igwe dị very very important. Aja a na-achụ n'igwe ọ dị very very important. Ị nwere ike isonye ya. Ihe ị ga-eme wee forward ọrụ m ya 3 prayer request. Anyị debe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ụbọchị ọbụla ganye na ọnwa ahụ. Ụbọchị nchịkọta ya, anyị jee na mmiri jee chụọ ọrụ ndị mmiri aja n'afọ mmadụ. Ọgụtaja na tempụl chụọ aja to entities of powers n'afọ mmadụ. Then jeje n'ebe nchụaja gbuo ebu emesara. I can tell you ike dị na aja na-achụ. But what you don't know is only a mistake to you and not to all. Then ka bụ ihe kwesịrị ịma. So ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na nke ọnwa ma ọ bụ nke ọnwa na-abịa, ma ọ bụ na o nwere ajụjụ nwere na nkụzi a, send them a message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Then ka anyị gaba n'ihu na nkụzi anyị dịbịa. Ọ bụkwanụ na ị na-awụ ọtụ m site n'Eziokwu TV, ị laikiri nkụzi a, ị chọọ ịnụ ya ọzọ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite. Ị ga-afụ nkụzi a, ị ga-afụkwazi over 1000 lectures nkụzi anyị na-akụzi ụbọchị ọbụla n'ọdịnala Igbo. In fact, nwere ihe ọbụla ị chọrọ ịma gbasara ọdịnala Igbo anyị emetụtara aka. Ọ bụrụkwa ndị na-esonye n'Eziokwu TV, o nwere Nollywood movie ịwọchị na chanel anyị chọrọ ịwọchị ọzọ, jee na Ugochitubelu Movie Productions na YouTube, maọbụ jee na Eziokwu Great Movies na YouTube ịwọchị ya. Maọbụkwazi ijee, ọ bụrụ na Igbo movie ka ị chọrọ, jee na Eziokwu TV Nollywood Movies na YouTube ịwọchị ya. Na then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị dịbịa. Ekwuru m na ihe anyị chọrọ ịkọwata na ka anyị kọwara ụlọ ihe gbasara ihe dị iche ị kwesịrị ịma gbasara ajọ ọgwụ. Yes, mma akọwara gị ihe kpatara o ji wee bụrụ ajọ ọgwụ, then gwa gị ihe iyi eji wee zere ya. Ị ghọtara ya? Yes. Ihe mere ihe ajọ ọgwụ bụ ọgwụ dịrị onwe ya iche. It's like mmadụ practice
spiritual acrobatic. So words made you wear 25 years, you were got in the spiritual acrobatics. Then they make it even jaw into some certain area or new zone in the spiritual arena. Yes. Already by any word you can go while again, Macana abo. And then go see what I will eat both today. And then Maturiaka, Macana will pay you. You hear more personally. I'm not Macanada person's view. You hear more personally to segregate here and I can job with you. How do you make it exposed to unknown zone? Yes, how do you make it exposed to unknown zone, which it does not need. You need it at their spiritual level. You need it. Yes, King Ares Ikukapolo. Yes, now living in bondage. I saw Andy. Na akọwara ọrụ ọfụma ọfụma ahụ ụfọdụ ama akọwara gị ka m chọrọ ka m kọwara gị taa maka na awụ n'okwute ịghọtara ya ihe m na-achọ ịkọwara gị bụ o nwere ọtụtụ ndị mmadụ na-aba into so many occultic practices. Now ọ bụzie na ha banye na ya due to na ha nwere onwe ha exposed to other realms. And the more we're exposed to spiritual danger, they can easily be harmed. And I'm talking simple terms kiwe na agotia. Makana mam, na ọtụtụ n'ime ụlọ ndị na-ege ntị, ụfọdụ n'ime ụlọ adịbụrụ mature n'ihe gbasara spirituality. Inudugo these words n'olu Igbo. Na onye ma ọgwụ ka ọgwụ na-atụ. Inudugo ya. Yes. Ihe kpatara ya na onye ma ọgwụ ka ọgwụ na-atụ bụ na ọ bụrụ na ị mere onwe exposed to some level of spiritual acrobatics. Ị mere onwe exposed because na the level ị mere onwe exposed to, you cannot be able to protect yourself because na the area ị mere onwe exposed bụ a phase where you can be invulnerable to every attack. Because nature is the very of threat na another realm. You know, yeah? And upon immediately operate in that realm by your own spiritual strength, you develop from grassroots in order to have solid foundation for protection. Come on, that he is got here. Ihe mụnwa na onwe personally ji wee segregate ihe n'aka n'ihe ọbụla bụ occult practices or spiritual acrobatics bụ na ịnọ ọdụ ka onye jere ije gwu mmiri mana ị mara egwu mmiri then mana iyi life jacket iji oxygen. You know, each life jacket, each oxygen. Your life actually depends on those life jackets and oxygen. Meaning that Ikizu is not in your hands. Ikizu the Naka life jacket and oxygen. So for any reason, onye ọbụla chọrọ ime ya attack na mmiri, example na gị na mmadụ na-anụ ọgụ na mmiri, achọrọ ka m were ma atụ n'ihi nwere onye ilo na mmiri, onye ilo ya ọ bụrụ na ị na-egwu mmiri bata na mmiri a mana ị mara egwu mana iyi life jacket na oxygen. Ihe onye ilo ya kwesịrị ime in order to win you very simple. And ọnya ka grandmaster gị nwere ike ime gị. Ọ ga-eme gị abarakata abara. Ị ghọtara ya? Use kabashi on you. You know why? Simple thing ọ ga-eme
ka mmiri rie gị bụ nwaanyị ije na ebe oxygen adị gbanyụọ ya ịghọtara ya ya na were rezọ eruru 100 naira kawa that life jacket maka na ike gị depend solely on those life jackets maka na ike adịrọ n'ime gị ịghọtara ya ị nụrụ ka e kwuru maka both Mishap enwelu na River Niger. Yes, River Niger really one of the very actor and the thieves, especially Junior. Yes, you notice that the driver of that boat you don't life jacket mana mmiri area even non nyawa save the only single lady they know like the tip nyawa you don't life jacket man no save the only single lady they alive kero go si mewe o mewe because he knows how to kick on the waters, he knows the terrain, he knows how to swim. Ike destiny ya dị n'aka ya nwa. How to save his life dị n'aka ya. Ọ dụrụ n'aka life jacket. Ịghọtara ya? Now, n'ime na destiny dị n'aka ya nwa. Ihe a wee mee destiny dị n'aka ya. Ọ zọpụtara onwe ya, zọpụtakwasị onye ọzọ. Gịnị mere o ji zọpụtakwa onye ọzọ? Maka n'ihi na the confidence is there. Even people in life jacket could not even save another person on their own. Mana onye your life jacket with the confidence ijekwa swim towards the person or let the millionaire you can save your life here. If you record the confidence your life jacket. To our God in here was a more joke and quality. Only develop your spiritual strength by living right, by doing the necessary things, aligning yourself with more gods of your land, aligning yourself with your spiritual forces, coding your children. You may grow no more, you may grow, you may grow, you may grow. Then those aligning with your spiritual forces will form as a shield to protect you. Na-enwe challenging times maka n'ihi na ịkpara n'ala wee kpa n'ụzọ mana ọ bụrụ na ị chọrọ spiritual strength kedu ịkpatara ndị mmadụ ji eji etinye aka n'ajọ ọgwụ ihe ọ pụtara na ọ chọrọ spiritual strength ọ chọrọ inweta ihe ndị anwa naturally n'ume ya ezughị ya na ọ ma enweta nwunye so ọ chọbazie an aid or chobazie assistant, chobazie ihe ọ ga-esi n'aka ya, ihe ọ ga-use as a springboard. Mana ana m achọ ịgwa gị na mgbe ọbụla ị chọrọ ka iweji onwe gị n'ebe ị kwesịrị ịnọ, you are making yourself to be vulnerable to that unknown zone ị na-achọ ka ị tụrụ onwe gị at because you don't know, you will not be able to survive. At the mercy of maybe a life jacket, which in this case is the charm in a way. Our engineer with many types of dangerous charms which you don't need. You ever know the dangerous because of the intention and the formulation of that particular dangerous charms. Our engineer can be go. O nwere onye nwere ike ije gwọ ajọ ọgwụ dịka nna mụtara nna gị ha nwere ike oje daa ajọ ọgwụ ọ dacha ajọ ọgwụ ahụ o nwere ike na-akpa ikiri agwara m ụnụ na ndị Igbo na-akpa ikiri ya na-akpa n'olu Igbo ịkpọ ikiri ịkpọ ikiri bụ ihe a ụfọdụ ndị mmadụ nwere ike ịkpọ disapịarị onye a nwere ike ịnọ ebe a ọ sị na ya chọrọ kpọọ ikiri si na ya chọrọ ịnọ ebe a ịnọ na Benin na ya chọrọ ịnọ na Benin ọ kpọọ ikiri enweta onwe na Benin. Yata ya na-akọwara gị
ihe a bụ ajọ ọgwụ siri ezigbo ike. Ada enwere ọtụtụ ihe dị iche iche eji akpụ ikiri. O nwere ụfọdụ anụmanụ eji alụ ya, anụmanụ siri ike. O nwere ụfọdụ anụmanụ na-eri onwe, o nwere ụfọdụ anụmanụ na-akpa ajọ ike ma ya eje kpọsịwara gị afịa. Ịghọtara ya? Ịma na enwere some certain things a na-eticha na ụfọdụ ihe na-etu a. Ịma na o nwere ụfọdụ na-abụ alụba ajọ ọgwụ ụfọdụ tuto na-achọrọ ka ọ na-ebute. Enwere ike itiche isi eke ukwu. Ịghọtara ya? Ịma na ihe eke ukwu na-eri mmadụ. Enwere ike itiche isi agụ. Ịghọtara ya? Enwere some certain animals a ga-etinye na ya ka ya bụ ọgwụ wee na-emegide na-agbapụ amapụ. Maka na ọmụmapụ ọ na-agbapụ ka ọ ga-eji wee nwee ike je na-ebute. Ọ dị follow natural process. Maka n'ihi na onye lụkwuru ya adịghị arụ ya ka o follow natural process. Ọ na-arụ ya ka ọ bụrụ bute na-ebute those things ma ihe deserve. Ịghọtara ya? So etu ahụ o si ebutere gị ihe ọma deserve ka ọ ga-esi butekwara gị ihe ọjọọ nke deserve on a very good day. Ịghọtara ya? Mana ọ ma agwasị gị ihe dị n'ime ya nke bụ eziokwu, weda ma ọ kpọrọ ya okeite, weda ma ọ kpọrọ ya nwunyeite, then weda ma ọ kpọrọ ya many things. Enwere ike ikpe hapụzie ndị m ha kpọrọ ya, maka ụfọdụ nwere ike ịpụta because of na anyị na-ekreti awareness. Yes, why ndị mmadụ ama eji indulge themselves with ajọ ọgwụ. Ụfọdụ nwere ike ijezi ebe m ga-adị sweet like o nwere ike sị na simple awele, mana ọdụbadị sị gị na ị ga na-elekwa ya elekwa, sị gị na ị ga na-elekwa ya, ọdụbadị na-elite sị gị na ị ga na-elekwa ya, ma ọdụbadị na biye ma ọ sị gị dọwa na be gị, mana eji afa gị wee gwụọ onye bụ ọgwụ. Eji afa gị wee gwụọ onye bụ ọgwụ. Ọ nnukwu ọgwụ ka ịgwọ. Ọgwụ a nwere ike ịma na ọgwụ na-ekwu ekwu. Yes. O nwere ebe oyi buruo o jiri aka eme gịnị taba nri na ndị mgbe anwa ọ karịa gị aka, andị mgbe ahụ ọ ejikarị gị aka nwere ike ọ bụrụzie mgbe o nwere ike ịdị enyesi ihe kwesịrị inye, ma ọ bụ na mgbe anwa na ịnọrọzi ya. O nweziri ike ya family members ndị nwere ike inherit that thing adị enwe ike nyezie ihe ahụ ị kwesịrị ịdị enye mgbe ahụ uru ya atịba. Adị nke ọzọ bụ na ọ bụrụ na ị gbara ọgwụ, mmadụ nwere ike ịkụwa ọgwụ maka na onye ma ọgwụ ka ọgwụ na-atụ. You know why? Because why ọgwụ a ga-eji bịa to you bụ na ọgwụ ahụ afụgo that negative vibration ajọ ọgwụ ahụ ị nwere. So if another person project another negativity towards you, they will magnet each other. Maka na ha abụ ede na nwa ya ma ofu akwa. Mana ọ bụrụ na from day one na differentiate, wepụ aka na nke ọbụla bụ efuru normal process. Enwere simple natural things na-eso awele. O nwere awele sochi mmadụ. Ihe ị nidiri imedebe bụ live an upright life. Imegide na mmadụ. Yes, na-eso good seeds. Naturally, good seed will flow back to you, the originator. Now, awele sochi mmadụ. Then, enwere awele ụfọdụ dị very simple. Yes, ndị a gụnyere awele nwere ike ọ bụrụ na ka m mesi mmadụ ga-atụ ya, mụ na awele iji maybe akwa, maybe miracle leaf, maybe bay leaf, maybe with ose ọjị, maybe with ihe dịka amam ihe ọ na-akpa na bụ na nwere ahịfịa dị iche anyị na-akpọgasị like ụdọ arụsọ. There was so many ụmụ kirikiri ahịfịa gasị ahịfịa ka ọ bụ. Then ị nwere ike iyuzu onye etu esi eyuzu ụdara ofe ume nwoke a na-alaiki nwaanyị na-alaiki gị. Ihe ịgwa nwoke ọ na-emere gị nwa, ihe ịgwa nwaanyị ọ na-emere gị. Ndị ahụ
ndị anwa enwero after effect maka na ndị anwa dị natural and they follow the merit. They follow merit. Mana ndị ị ga-ebido tinyebe ya aja anụ yọta tinyebere ya aja anụ ọ ndị a bụ ndị na-enwe nsogbu. Mana ụfọdụ onye ya arịa mana nke nwa na onwe gị uto na ọ dị ọsịsọ mmadụ rụọ ọrụ ụdị a ị nwere ike ma ya emere ya appreciate maka na nke chọrọ ụwụ nke ga-ebute ebu. Ofu onye ga-abụ na ya na-ekwu bụ Instagram ọsị m onye a na-agba ya ebu ọta tiketi ọsị m na onwego ndị ọgbọ ya na-agba Benz na o nwere ndị ọgbọ ya rụgoro duplex. Ihe ọ na-eche bụ ihe ndị ọgbọ ya mere mana ọ da na-echekwa na onye a na-ekwukwa adịkwa comfortable. Yes, mana n'uche ya ewu na ya na ọgbọ abụrụ Benz na ọlụbụ duplex ebe ọ na-achọ bụrụ ndị bute enweghị afọ ojuju and enweghị afọ ojuju a ga-eli ijie ihe tinye aka na nke ọjọọ. Mana natural favor ihe wepụrụ gị kpasị ga-eme ka ndị mmadụ na-ala ikike dị natural. Ọ na-atụ nke ọ na-atụ pọm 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 mana ụfọdụ achọrọ ya. Ihe mmụọ ga-emegodoro uchi ga-emegodoro uwe inye gogoro ezeana ike ifeọma ejizie nwa na-abịa. Ihe ị na-ekwu ihe ọma ị na-achọ nke gị na chi gị nye na chi gị dị n'agbata gị ga-abụ ịnọrụ ịnọ ihe ezu ome gị na chi gị kwuru na ị ga-anọ ka ị chọrọ nke ga-eme ka ike ha dị ike ịgba aka nkwụ mana ọshọtụ laif gị. Ị marụ na mgbe ọbụla ajọ ọgwụ ahụ na-eje across the boundary na-aga so many areas beyond natural reach ọ na-step on toes of other powers. Therefore ọ ga-ashọt ya life ya. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na ị mụrụ na ndị gboo bụ ihe a na-achọ ogologo ndụ na-arụ isi ike ụba ngozi ụba ụmụ na obi ilu a na peace of mind. Mana ndị kịta nwere ike ịchọọ ka itinye aka na ajọ ọgwụ ahụ enyere mandate na ị ga na-erekwu ya every month every 2 months compulsory. It's not good for you maka na oge ọ ga-eruo inwee problem in the sense that na ọgwụ ahụ mgbe ime meet up mana ihe bụ natural way of devotion bụ ọ dịghị n'aka ime from time to time mana ọ bụrụ nke compulsory na ị ga-emeriri every month na ị ga-emeriri every 2 months. Mara nke a bago n'ihe ọzọ gịnị ka m na-achọ ka nkọwalụ gị. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na wepụ aka na ajọ ọgwụ. Ọ nwekwara ọtụtụ ndị mmadụ ndị nna nna ha gwọrọ ajọ ọgwụ a ha ji wee kpọọ ikiri ha ji wee mee ọtụtụ ihe eji wee mee ụga eji wee mee odogwu mana emesịa ụdị ihe ndị a na-enye nsogbu emesịa onyebe nsogbu. O nwere ike mgbe o nyebeziri nsogbu anwa o nwere ike ọ bụrụ dibịa nwere ike ọ bụrụ na ọ bụrụ dibịa ọ bụrụ mmadụ nkịtị mana ọ chọrọ ike o nwere ike ọ bụrụ na ọ dị nta mana ọ na-akpụ ikiri o nwere ike na-eme ihe ọ na-egbu anụ kacha anụ a na-eselebreti ya mana ikiri ahụ ọ na-akpọ ihe ikiri a ka ndị ọcha na-akpọ astral travel. Yes, ọ ikiri a bụ na mmadụ na-eme nọ into occultic practices. O ji enwe ike aga into other ways which natural on its own spiritual strength cannot be able to do it. Ọ ndị aka ụfọdụ ime ha ji eme some exploits. Ọ ndị akpata na ụfọdụ nwere ike during their time o nwere ike gbara aka rie ọjị mana ihe niile on their spiritual strength alone na-emenwu ya.
mana because of that or added so certain things dị abnormal. So were mara that not the old dịka onye chọrọ ilu some certain height mana o ji life jacket because na ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibie ụbọchị anyị ji daa ajọ ọgwụ anwa nwekwara onye makwa ihe ịma and onye makwa ka esi emerụ datin anyị ịma onye batara ụfọdụ na-abụ ha daa ajọ ọgwụ mgbe ụfọdụ ha dị disappointed. So gịnị bụ ọdịnala? Ọdịnala ịda ajọ ọgwụ dịrị onwe ya iche. O nwere ike nnukwu nna ga ọ bụrụ ajọ ọgwụ ka ọ dara ka o wee mee mpụmpụ o bichazie ndị ya wụba ajọ ọgwụ anwa duto na ụlọ amarọ ma ọ bụ na ọ na-adị efidisi ajọ ọgwụ anwa nyewe nsogbu ọwagize nne na ezinụlọ. Mana ihe bụ real depression and ndị a niile na-ada ajọ ọgwụ o nwere ihe o ji ifidi chi ya eme, o nwere ihe o ji ije na mmiri eme, o nwere ihe o ji ọda nnọ mma ọ bụ ijere arụsị be nna je chụọrọ ya ma ọ bụ o nwere ihe o ji ndị ahụ eme. In fact ha na-eme ihe arụsị. Ihe ọ na-eme bụ ka ajọ ọgwụ ya na-ebutere ehi. So onye na-ekwu bụ ọ bụrụ na ị na-eje na be mmadụ mara onye ị na-eje na be ịchọ ihe a na-alụlụ gị. Enwere m ike ịsị gị ka ị nọrọ ebe a na-alụ gị mana o nwere nke ịma because those things a na-etinye n'ime ị mara ihe nke ọbụla dị present, ị mara nke ọbụla dị present. Mana note na ọgwụ ọbụla agwọrọ gị n'ite eji afa gị gwọ ga-entangle gị. Ọ bụrụ na ọ ga-ekwe gị mee ka i wee nwee ike nọ ihe gị na chi gị na-echukwa chi gị na-eme gị na-eme normal ọdịnala. Ihe normal ọdịnala bụ onye anwa na-asụ nsọ ana, yes, na-asụ nsọ ana na anasịsị emere ihe dịtụ onye emegide mmadụ, onye edu nwunye mmadụ, onye eje were ihe abụọ nke ya. So ọ na-asụ nsọ ana na-echukwa chie, na-echukwa ndị ichie, na-echukwa alụsị ya, na-emesara aka. That is normal natural ọdịnala. Uwe aka gị ọtọ isi naka imegide mmadụ, isi naka ije kwafuo ọbara. Mana ijezi ka ije banyezie n'ajọ ọgwụ ka i wee bụrụ odogwu, ka i wee gbaa bens, ka i wee mee nke a wee mee nke ọzọ. Nke a bụzi out of your greediness ka iji achọzi ka iweta ihe. Ọ bụrụ na ị nwere ike ịgba bens by natural dealings. Yes, ị na-eme natural dealings. Ọ bụrụ na ọ dị n'akara aka gị na ị ga-enwe sesmon ọ ga-adị ya. Mana o nwere ike ma ya bịa na at your own time. Ọ n'oge juru jiri nwayọ na-atụ nke jiri nwayọ na-atụ nke chiri ọbịa. Mana na o nwere ike ọ dịghị ọsịsọ na ị chọrọ ihe ị ga-eme achieve na 60 years ime ya achieve na 30 years or 25 years. Ụmụazị 25 years gị taa adị atụzi egwu. Nwa 25 years ga na-alụ nlọ pens, na-alụ nlọ elu a mansion of maybe 100 million mansion. Ihe a bụ ihe ọ na-target. So ihe m na-achọ ka nkọwalụ gị bụ na jiri nwayọ maka onye bụrụ chi ụzọ ọgbọgbọ onwe ya ọsọ. Mana ijiri nwayọ ị ga-eru ebe ị na-eje. Ihe ọbụla bụ na ihe dị n'akara aka gị. Ihe m na-advaịsị gị bụ chọọ ihe dị n'akara aka gị, baa ụba dị n'akara aka gị. Ịchọla ka ị baa ugo onye ọzọ, maka mgbe ịchọ ka ị baa ugo onye ọzọ ihe ọ pụtara na o nwere onye ọzọ iji n'ala, ka i wee nwee ike o wee bụrụ sọ gị bụ eze ga-akwụ ọtọ. And o meghị n'izu o mee n'ọnwa. Onye ahụ iji destiny ya, onye ahụ iji n'ala nwere ike mgbọsị ọbụla o chetara wee rekọba onwe ya chie na mmụọ sie will fight you back. And by that time ị ga-adị surprise ihe ị ga-afụ maka na na-ekpe ugo gị na mmụọ they are fighting back. And that fight by the back, that is your spiritualist, that is your dibia will not be able to protect you. Ọ ga-asị gị mee nka ị nwere oke ga-awụ ọkụsị maka ihe na-ekpe ugo gị na mmụọ. Ihe ndị a bụ ihe mmadụ ụfọdụ ekwere ike ịgwa gị.
mana ana m achọ ịkọwara gị nwanne na ọgaranya si na chi onwe ndị chi ha dere ụba ha ga-abụ at the middle of their age. Enwere ike ọ bụrụ na 60 years ndị ụwa mgbede, nwee ike ọ bụrụ na ọ n'aka in-laws ma ọ bụ na ọ n'aka ụmụ gị ka ị ga-eji nnukwute ụba ga-eji bịa aka gị. Mee ihe gị na akara aka gị kwuru ka ị wee dị ogologo ndụ, mana mgbe ọbụla ị chọziri ka ị mee ihe ị chọrọ idonkia ma ị zọdọrọ mmadụ ụkwụ n'isi ma ị zọdọrọ mmadụ ụkwụ ma ị were nke mmadụ, mgbe anyị na-eme etu a marakwa na ị ga-ata ahụhụ dịrị onye anwa, nkwa na ọnwụ dịrị onye anwa. Ka m kwụsị ebe a. O ji akwa awụ arụ mara onwe iwe niile wee gụọ eze gị ọnụ. Ma ọ bụ na ndị mmadụ kwụsịnata anya ukwu, I understand na high rate of to make it the high na baya, especially in the southeast. Mana ijinia maka na ifuru enyi nwaanyị jegọrọ ube edebere iyi. Ijina maka na ifuru enyi nwaanyị n'anya jegọrọ ube edebere iyi iwe meta ọfụma. Ijina because of na akụ nke ụwa na-atọ ụtọ, isizie ka ije tinye ihe ga-eme ashot ya life, ma ọ ya ebutere gị ihe ịkụ ọta, ihe emeri, ihe echeta ebebe ụwa mgbede gị. Ịghọtara ihe ndị a ka nchọ ka kọwara gị. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọrọ ka agbara gị afa mmiri emi nwa ajụjụ ị nwere, mana ihe nna achịkọwara nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ, aja karịrị ajọ ọgwụ. Ịchụba aja ibi fevọ, especially mgbe ọ bụla ị na-achụ aja single handedly ọ dị akarị gị, chụba aja a na-achụ n'igwe, maka na aja a na-achụ n'igwe na-eweta ngozi, ọ na-eweta undeserved favor, ọ na-eweta undeserved favor. Ị na-achụ aja a na-achụ n'igwe, o nwere ike ihe a bụrụ ihe ruru gịnị maka ịma n'ihi because of igwe ike ifu na dati ya aja na-anabata gị adịghị esokwa wee keta blessings. Ka mmadụ ga-atụ ka esi ghọta ya. Ọ bụrụ na ị nwere dirty note, dirty 500 naira or 1000 naira note, ị nwere ike iwere jee na provision shop ebe ị chọrọ iji egote ihe, maka enwere ike maka sie na gị agwa gị na ị ga-adị bad na ha ma eriwe, mana I can tell you na iwere the same money dị bad tinye n'ime bọndụlụ ego, were okwu ya jee na the same boutique gogide ahịa go ahịa 50,000 na ahịa 100,000, werekwa bọndụlụ ego a tinyekwa datụ nwa na anwa dị bad n'ime onye a na-agụ ya ọfụkwara ya, mana because of na igwe ọ ya welcome that one. Etu a ka ọ dị, asịgoro iri na nsogbu dị n'ụzọ, mana maka ihe dị isonye na aja a na-achụ n'igwe, you will see the favor, you will see with the acceptance. Simple explanation chọrọ inye gị ihe kpatara ọ bụrụ na anyị na-achụ aja aka mkpa ọ dị agara gị kaba arụ sonyebe na aja a na-achụ n'igwe. Onye goro ọtụtụ ndị mmadụ aka ndị ọ ga-ekwuru gị aka. Nwa ajụjụ na nkụzi a send alụ message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwuo m okwu ngosi n'isi ndị niile sonyere anyị, gasị ndị enyi anyị sonyere anyị na TikTok, asị na ọmaka ya emekwa ọnụ ya friends and well wishers ka ha sonyere anyị. Asị m na kekeke ya mụ na chichi ya mụ, asị m ihe ọma dị n'elu ya darụ nna na ọdịnala ya pụrụ uru ụwa were anya wee. Asị m na onye na-achụ na onye agara, onye jere ụlọ ije ọjọọ na onye mere onye jere osi ọnwụ na onye nyere ya. Asị m na unu gbuo n'ihu unu egbute m, mụ na-egbu n'azụ unu egbute m, mụ na-egbu n'aka nri unu ga-egbute m, mụ na-egbugazi n'aka unu egbute m. Asị m na unu ama nwụchu na unu ama efuchu. Asị m ihe unu ga-eri ya bịa ihe ego na-abịakwana, maka na ejiri ọnwa adịbe eme mgbọ. Ka m kwụsị ebe a ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Asị m na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụ aja, emechaa na ọ ya ekwu ome.